na-atụ gị? Bụkwa na ụjọ na-atụ m. Kama na ị maka ekwensu si eme. Ife niile anyị na maazị na-agbalị n'ụlọ a, enwere ike weli akpọ ụmụ ọkụ kịta. Jane dị ime. Ụdị akwa m ka ndị ha. Kezi nke bụ ha. Ị na-eme nnukwu onye na-aghọkọnye maazị onwe gị. Maka na afụbe maazị ji nwayọọ na-epiopiopiopio na ụjọ na nwa ka ọ na-achọ mmụta nwanne nwa ya mụtabe nwa maazị na-achọ nwa. Nwanne m nwaanyị, anyị chọbukwara ịbịa afọ gị. Ọ chọrọ ikwu eziokwu. Onye? Ị na-ajụ m onye? Jane nụ. Ekwutego m ka m gaa ụlọ ọgwụ. Aha, ọ dị mma. Ugbu a ka ị bịara. Ọ nwekwara ihe so ya. Ihe so ya? Nke bụ na nwere ihe so ya. M gaa ụlọ ọgwụ, ọ bụrụ na adị m ime, ị ga-akwụ m mmiri. Maka gịnịzi? Nwanne m nwaanyị, mgbe ị bodoro mmadụ ihe n'omere, ọ pụta ọ bụ na ọ bụrụ ihe o mere, ịkwụ onye ụgwọ mmiri. Iwe ezigbote adị iberibe, adị ishi. Inwe ishi na mmadụ. Biko. Ọ di gị bie na-enweghị ishi na mmadụ. Di gị na-ada ekwe anyị rara ụra n'abalị, mgbe ọ bụ na-ebi piom. Onye nwa jahere gị ụkwụ. Onye nwa sị gị jahee ka ọ banye. I kwere na ihe m kwuru ka ọ bụ ikwe gị? Ekwetara m. Ngwa ya mmego ka m gawa ụlọ. Nsogbu adịghị. Tikwara m ego ụgbọala. Nsogbu adịghị. Nke a bụ onye mago onye wuru achụaga ebe a. Abole. Ka ọ gaa nyocha onwe ya ka anyị ma ọ dị ime. Gawa. Ọ ga nyocha onwe. Ụlọ ọgwụ ka ọ na-aga. Bịa. Nwunye Kalos. Emegara mgbe mbere eche ma egwuregwu ka ị na-egwu. Gị na onye na-egwu egwu. Eyiri m gị onye na-egwu egwu. Anyị na-agba atịlọgụ ebe a. Mana ga na-agba atịlọgụ nga. Jane ọ gara inyocha onwe ya ma ọ dị ime ma ọ dị ime. Ha. Keke bụ ha. Ha. Ma ọ sị mmadụ. Ebe ọ na ị nọ n'ụda ị nwere ike inwe ntụkwasị obi nga m nọ ma ọ otu. Nnọkọta ugbu a m nwere ntụkwasị obi tie ebe ị nọ. Nkewa bụ nkịta na-agagharị na-atagharị ihe ọbụla ọhụrụ. Ntụkwasị gị Marakwa mgbe ị kparịrị m. Mba, marakwa mgbe ị kparịrị m. ọnwụ mkparị na-agwa gị onye iwu. Ị na-agba m nkịta. Ọhịa iwu. Mmeke gbara nkịta. Ebe ị lechara nwa tantam dịka m nọ. Agbọghọbịa na-anya be ha anya akọbe m beans akwọ. Nwata nwanne m eme wuu ewe nke ihe na-eme. Onye gwara na ya bere n'anya. Lee na onye na-egwu ọ dị tantam. Mmịatụ dị n'ime. Ị mara na akpa nwa ga-agbachi ya. Iwe onye ibi. Ị werela akpa nwa ụta hịa ya wuru eri ụta ke ya ka nga eke ụtọ. Ibu na-agagharị mmeke mme lekwe na ga-eso na anya na anya. Onye gwara nga onye ọbụla na-anya ngere ka nga onye na-anya gwongworo ka a na-anya ụta ihe niile nọ na ha kpọcha na nkụ. Enwere nke ru nru. Enwere ihe nọ na ahụ ru nru. Ihe niile siri ike ịnyarị. Lere nwatakịrị ka mụ nọ. Lere nwa ọbara m ogogo nwa ka m ele m ya ga-ele m. Ele mgbe m lere ule m. Ele m ule mgbe nwatakịrị ka mụ nọ. Emekọrọ ọ na-eme ọtị ukwu na ihu ihe gbara gburugburu ụwa maazị. Ị mara na ọma mgbe ụfọdụ m gawa enye mamịrị ọtị mgbe tinye ka m nye mamịrị ọ maazị esepụta isi. Biko ka m nụrụ gị ihe. Ka anyị na-agbagharịzi. Ịmara na aka gị dị ọcha. Ị nọ n'ofe ebe ka Jane ga-apụta. Akwa ịgbala Jane sị ga nyopụta ma ọ dị ime ma ọ dịghị ime. Na atụmatụ na akwadorogbo m ya o sị ya gawa o mana esi ya gawa ekwuru m ụka. Ka ị na-adọgbukwa n'onwe gị. Ịma na aka gị dị ọcha, imechi ọnụ gị. Ka enye mere o ji ewute gị ka m na-ajụ gị. Holi nwe eje. Ọ ka m bịa kọwa ashụwa. Ị chọrọ ka m bịa kọwa ashụwa? Kọwanụ. Ọ na-amadụ m ihe gị na onye ụkọchukwu nwe na-aga. Ọ maka mgbara gị nkịtị. Lele, onye ụkọchukwu. Agụla eme nkụ. Ijidere m n'aka. Emere mpompo. Ị na-akọ iri na-ama mana nke gị eji gị otu ụta ka m ji jide. Iji wele nga. Eji gị n'aka otu. M kwuo okwu ihe m hụrụ chi ga-abụ. Kwuo ya ọ bụ na wee. M kwuo okwu ihe m hụrụ nga gị na onye ahụ chi kwuo echichi ga-abụ. Ashị gị wee. Iji m na ele egosi na iji m n'aka. Mụ aka ị na-ajụ. Onye na-ajụ m. Mgbọsị mere ncheta ọmụmụ gị. Gịnị mere? Chineke mere. Ọ ka na-ajụkwa m gịnị mere. Ọnwụ gịnị mere? Asambodo Jane nyere gị. Mgbamgba onyinye o nyere gị. Ị chere na hụ m ya?
onyinye o nyere m ihe hụ dị ya lekwe na kpee ekpere nwoke mkpe ekpere ka o see oge ọ gara bata ọ bụrụ na ihe m na-eche bụ eziokwu alala m kemgbe esi alala m kemgbe esi asụghị mmadụ enwere ịmada alala m kemgbe esi igide ejili ihe nọ nga ahụ ehichali m igide ehichali m igide bụ ehichali m jen gara gbuo olu nga asị na ọ nwere eziokwu na ọ dị ime enwere ihe ị ga-eme jen ị gara elu ahụ na eziokwu na eziokwu na ịdị ime abụkwala nga agwa m na ọkwa n'ụzọ gwa m ya mana ka m gwasị nke ewe eziokwu jen gagide bịa nga abata nga asị m na ọ dị ime n'eziokwu n'eziokwu enwerekwa ihe ị ga-eme m jen enwere jen pụta gara ime ihe pụtara ahụ nwoke nwanne m nwaanyị nke iru gị dị otu a ka ihe mee ịma ihe niile jen nwe n'ụlọ biko ị ga-aba n'ime kpopụtacha ihe niile onwe ọ na-apụ n'ụlọ a maka gịnị ị na-ajụ maka gịnị jen dị ime achọ nke ọ bịa nara m di m ịma na ọ dị ime onwebekwa ihe iji n'aka gosi na ọ dị ime ị ga-ebugodo ụzọ nwere ihe iji n'aka ihe mgbe ịchọzi ịtụpụ ya ịtụpụ ya ihe a ka ị na-ekwu ihe a ka ị na-ekwu ị chọrọ iso ya ịgwa gị eziokwu mma mmenwu jen ndịrị ha jen bụ ezigbote ọyị m nwaanyị mma mmenwu ya ndịrị ha aghọtago m ọyị gị nwaanyị unu etikọta isi na-eme m ya n'ụlọ a ị ga-eso ya ahụgo m na ị ga-eso jen apụ nsogbu adị baa n'ime kwụpụcha ihe niile onwe na ọ na-apụ ọkwị na anụ ya nwanne m nwaanyị ka m gwa gị eziokwu enyemaka ka anyị na-enyerukwanụ gị maazị bịa si na ị na-akpụ ya agụ ihe anyị sị ka anyị nyeru gị aka ọgwanụ m chinekwa ịkwụkwa na ihe nwanne mmadụ na-ekwu ofu ọbara m ị na-ene m anya n'iru na-agwa m na ị na-edina di m egwu atụ gị na gị na jen na-edina di m nwanne m nwaanyị Chukwu ajụ onweghọ mgbe ndị si na nna edina di gị na ọ dị gị na-abịa edina anyị anụ m ntị o This is very serious. Very precarious. nwanne m nwaanyị na-achọrị mmadụ niile n'ụlọ anwa ma mere ewu ya ewesi nso ụtụtụ na-ewesarị mmadụ ama m Chineke na-abi n'eluigwe ga-akpọ onye ọbụla ọkụ na-achọ ka di m lụọ ọfụma Chukwu na ga-akpọ onye ahụ ọkụ onye ahụ amahụ udo n'ụwa ya onye ahụ ga-ahụ udo Ọga Kalos onwe mgbe nji siga nla nwanne m nwaanyị ọfụma n'ebe ekwanụ cherekwa nwaanyị enwere mgbe m mepere ọnụ sị na onye ese na m alụsikwule nwa ọfụma ele ihe iji gbanwe oke ọtewu ọ ngịrị bara n'ime cherekwa ọmụa ka ị na-agwa ihe niile mba ọ dị nke m na-agwa mụa ka ị na-agwa ihe a ọ chikere nke m na-agwa biko eji m Chineke na-ayọ gị wepụ ọnụ gị n'ihe gbasara okwu a wepụ ya ọ gbasaghị gị mba ọ gbasara ya ọ ga-etinye ọnụ ma ọ gbasara ya Chineke rụọ abụ ekele gba ọnwa ọkụ Chineke were ngozi kwuru mmaji obi nwe ọnụ lee m agwa na enwere ihe o kwuru da ọ ka ewe eziokwu ihe ọbụla na-eme na ezinụlọ ma enwere m oke enwere m nketa oke enwere m nketa oke ikwu ihe ọbụla m chọrọ ikwu n'ime ya maka ngịrị ọ na-eme na ezinụlọ m njakịrị m etighị ọnụ enweta ndị ọka ibe si bịa nga ụda ọmị ka a ga-anwụ maka ọmụmị ụdị bụ ụlọ gịsị mgbe etighị ọnụ aga m etighị ọnụ ọ gbasara m ọkwa gbaga m egbe eluigwe gbagbukwe gị ebe ahụ ọkụ mmụọ nsọ gbagbukwe gị ebe ahụ Jen lekwe ma ụzọ ya ịgbachi ọrụgo na mmemme ọrụgo ka o si eru ihe ọhịa nyocha akwụkwọ nyocha Jen enweta isi etolile atụlema lowe ka etolile atụlema enweta isi lebara ya anya ọrụgo na mmemme ọnwụ ihe kwesịrị omume ka oke
enweta isi tụlee ya ya wụ na enweta isi mee ihe Jane ka enweta isi eku ume niile ekiri amapụ m obi Jane butu ume ọwụ ngịrị washi na ngịrị mere asị m washi na ngịrị mere ị kwesịrị ịdị ime keke ụdị dị ime chekwa na ọdị n'ime keke ụdị dị ime ị mara ihe anyị kpara na ị ga-akwụ ụgwọ mmego. Eziokwu ị ga-akwụ ụgwọ. Ele gị na-aga aka na ntị ịma na ama m mma mgbe m ji kwuo ya ọsị Gbara gịnị? Okwu akara aka wee okwu akara aka. M na ga-ekwugo ya na ị ga-akwụ m ụgwọ mmelu. ịwọọla onye ogbo da onye wọọla onye ogbo ịmaghara oke ekwu gaa ntị m agwa gị onye ọbụla pụtara ụwa sị na ihe ọ ga-eketa ewu ibo mmadụ ebubo onye ọbụla sị na ihe ọ ga-ahụ ọ ga-anọgide otu esi ote gbanwuo wụọ ikwikwii keta ibo mmadụ ebubo onye ahụ jikwa njikere ịkwụ ụgwọ ihe ọbụla o mebiri maka ihe ọbụla i mebiri ị ga-akwụrịrị ụgwọ ya ụda a imebiela ihe Jen ị ga-akwụ ụgwọ ya ijide ego mgbe ị gara na-enwe nkwekọrịta gị na Jen ijide ego ijide ego mgbe ị na-ekwekọrịta na ị ga-eme mmadụ na ijide ego mba ụgbọala akwapụtala ihe ehi mere na nzo nkwa ahụ ikwere na nzo akwapụtala ihe ị mere ijide ego ị gawa ikwe nkwa were ego ya nye ya ego bịa Jen narakwa ego m Jen narakwa ego m kwụọ ya ụgwọ ya abịa a na-ayọ ị na-ayọ a na-ayọ ayọ ụlọ a na-ayọ ịwọla a na-ayọ Jen ịhụra na ihe dị ime Jen ịhụra na ihe dị ime Jen ịhụra na ihe dị ime a na-ayọ gaa gwọọ ya ị ga-akwụrịrị ya akpa nwa kesiri ekesi akpa nwa jashire ibere ọnwa ya na aja asị eze ka m gara wosie were eze mechie kwụọ lene arịrị nne ehi gaa gba ụgwọ iji Kalos, onye mago onye wuru achụaga ebe a mana Chireko ke ka ya jizi wee mee ke bụ na ọ dị ihe eziokwu ọkwa eziokwu ị na-ekwu eziokwu ya nkwa na egwuregwu ị na-egwu ndị gị ka onye na-egwu egwuregwu uche m dị ka onye na-egwu egwuregwu ya ihe na-achọ ịkọwara bụ na onweghị mgbe Jen dị ime ma ọlị onye dị ime ya Kalos abụkwara onye ihe na-agara nke ọma ihe na-agakwara ya nke ọma ikwu eziokwu ihe na-agara ya nke ọma ama m na oge dị ka nke a Kalos na nwunye ya gara enwe nsogbu erụzi gị ga-esi wee kwu otu ahụ ọ bụ na ịmaghị na Kalos na nwunye ya na ha hụrụ onwe ha n'anya nke ukwuu ọ bụ na ịmaghị na ha dị ka nnu na mmanụ ụtọ ha na-abọ dị ka ebe ejiji eri mmanụ ebe eji aka oyibo ata ọka ị gaghị erinwu ji ma ọ bụ na itinye ihe mmanụ ya bụ ihe m na-achịkwa bụ na ihe dị otu ahụ adịghị chacha ikwukwara eziokwu ihe mere ihe dị otu ahụ agaghị adịbụla ihe niile Kalos na-eme nwunye ya ji ya n'aka ọ ya mere onwe ihe Kalos ga-eme maka na nwunye ya ji ihe niile ọ na-eme n'aka ebe mere bụ na anyị arapụghị n'akọ Kalos a maka na ọ bụrụ akọ Kalos ka a ga-eri taa o metere aka n'okwu ebido tawa mmadụ kedu ibe mere eji kpọọ m si m bịa nwere ihe m chọrọ ka ị mere ihe ga-enye gị ego ezigbo m ego ichinye m ọrụ ego ga-apụtakwa na bịa ka gị ebe ude ego ọkwa na ụmụ okirikiri ego eji ata bred na biskit ọkwa ya akwụkwọ nnukwu ego igwe m chọrọ m ji agba mbọ alụ nwaanyị ego moto eme ihe dị iche bịa ka gị ebe m ka m zi ka m gosi
Ya. Oga Kalos, Onyemago, onye wuru. Achuageba, Eliageba. Kalos tinye manobo, no ge butakwara goku. Tinye manobo, no ge butakwara goku. Inanuwe. Biko umgwa nwaanyị esarịsile mụ. Ki na-esogharị ya? Hafụ ya aka, esarịzini ya. Biko nụnụ, gbaghara m. Biko. Mgbe isi m gaa ụlọ ọgwụ ka aga nyochaa m, agwara m gị ka agwa m gị na m ga-abata ọ bụrụ na asị ka ị na-atụ n'isi m na ị ga-akwụ m ụgwọ mmelu. Anọkwa m mgbe ikwuru ya ekwu ị ga-akwụ ya ụgwọ. Ị ga-akwụ ya ụgwọ. Kekwan ka isi ekwu otu a. Kekwan ka isi ekwu. Di m, tee n'ọnụ n'okwu a. Biko nụ. Ntigo ọnụ n'ebe. Mmiri tigo ọnụ n'okwu a. Onye shiri okwu a. Nne tigo ọnụ. Ịnọgide nnọọ aga arụta aka nga na-ekwesịghị ịrụta aka ụda ọ daa na di m tigo ọnụ n'okwu a. Onye shiri itigburu ogiri nne tigo ọnụ ọnwa ọnụ nke m ga-etigo ụda aga ịpụta gị sị m na m jukwuchi ga-amị jee n'ọnụ ka isi m ga-ati ige adị m eti kwasịgo m ndo kpagharazinụ m ndo nkịtị Jane biko ndo nkịtị ka enye ọzọ ịchọ ka m mee iji ọnụ nkịtị yọọ mgbaghara a na-ayọ gee ntị m agwa m asị nwụrụ bụrụ m nwụrụ onwe ihe m ga-eme ụda wee jụwa Jane sị ego ole ka m ga-akwụ nwe ka ihe ebie chọrọ m ga-asị m ihe ole Jane ego ole ka ị chọ ka m kwụọ gị ₦10,000. isi gịnị mba ọrịa ahụ nke bụ ₦10,000 mba ihe mere obere ihe nke bụ ₦10,000 ₦10,000 ka ị na-etiri m o Jane ihe ilecha anyị ga-akpọ esi akwa ₦10,000 ọrụ gị ọrụ obere ihe nke ọrụ ihe nta ịmaka m na-eche m oge eche m ga-asị m gị na gị kwụọ ₦10,000 onye na-ekwu amamsọ nna na ₦10,000 onye aka ị na-ekwu Jane ọgwụ dị m ka obi ọmụ eziokwu m niile eche m ga-ekwu ₦10,000 ọ ga-erukwa onye ọbụla Ife dị na gada na-eme nwoke ọgbakọta tụfusie nọmba obi m ihe ka otu si eme na eme nnọọ ka oriri nsọ maka na nwa na ya gị eziokwu nne m eziokwu m niile ụtọ ihe ka ọ na-atọ m ka ihe ọwakwa apụlụrụ ihe ọ na-atọ m pieces ọ na-atọfe m ofe maka na nwa na ya gị eziokwu m niile ịma ya ekpebiela m saa na aga m aga gbara akwụkwọ n'ụlọ nsọ ka ihe gbasara ọlụmdị nwunye mụ na ya nwere ihe kwụsiri ike n'ala ọ ga-abịa gbasi ike gbaa mgbọrọgwụ alụmdị nwunye mụ na nwunye obi ekwu maka gị afọ ka m gị n'anya obi m ọgụ a bụ ụwa m niile ihe ọjọọ ma mmekwa gị ihe ọjọọ ma mme gị ịbụ ụwa m niile eziokwu o nwere ihe na-echere m ụta ka m si echere m chọrọ ibu ekwentị m oyi m nwaanyị na nsị mgbe ọbụla ọ na-enyegharị mmadụ nsogbu ịma na anyị na-akpa nkata bara uru achọ m ka kọl ọbụla bịa mba ka ọdụ nsogbu zaa nnọọ ka m zam ya Nancy ka ihe mụ na di m na ebe a na-akpa ezigbo nkata ihe anyagharị m nsogbu ka ihe ọma nwekwa isi ọgwa nwaanyị amụrụ nwa ọfụ mụ na di m nọ emechaa nna ya gaa afụ ya ọ na-agba ọsọ nwa gịnị ka ọ mụ nwa nwaanyị ọkwa ifo gị ọkụdudu kujikwa ego olu ebe ahụ iwe ezigbote onye agha emi asị m gị na gị akpọzina m n'ọnwa ga na-akpọ gị ka ikokwe na-akpọ m ime na mụ na di m nọ ka ihe ewe isi na nwa ya amaka nwa gịnị nwa ya mụrụ nwa ya amakakwa nwa ya amakakwa ịhụ nwa nwaanyị na nwa asa na mma nwa na mma nwa nwaanyị ka ọ mụrụ nwa nwaanyị
mana isi wishi nwoke onye wishi nwoke onye wee mi emikwa emikwa onye wee mi esi emikwa eme ihe mere Abraham ngoda ihe mere ngoda wo ịkpọla nga ala ndị mmụọ gwa m onye wee mi ọ Emeritus nwanne Nancy ọ bịa izi m ozi na enwe ihe m nwa oke Emeritus nwanne Nancy ọwa ha dị Nancy ụda ha akpọ nwere osile na Nancy ba na Emeritus ekwentị Nancy kpọm wee che na Nancy na-akpọ oke o ji ekwentị Nancy kpọọ ọṅụ gị che na Nancy eme ihe mere nga m na aṅụ na ụda bido ụda dowe ekpere gị bee ekpere ikwe asị gị maka nga m na aṅụ nọ ana m ejige gị n'aka onye kere gị na ụda ọnwụnwụ bee ekpere asị gị bee ekpere ana m egbu m ụda bee ekpere ọrụ nna ya Kalos tinye mma n'ọbọ asị gị tinye mma n'ọbọ ị na-anụ akwa ị na-anụ Oga Kalos onye mago onye wuru achụaga ebe eliaga ebe Kalos tinye mma n'ọbọ n'oge ebutekwara gị okwu tinye mma n'ọbọ n'oge ebutekwara gị okwu ị na-anụ akwa ị na-anụ Oga Kalos, this is very serious, very precarious. If I did not get a name, oh my God, Obakato to say number, oh my God, okay, make you born there. Kiwe Mutanife, Oga Kalos, I get your legapwa, Oga Kalos, go be where digging. Kalos chikwere nwaya Kalos chikwere nwaya inano negodi if you name onye negodi if you name onye sindara onye sindara ndemado inano come with the ligma Aquinano, come with the ligma. Inano, bang bottom. Oga Kalos, onye mago, onye wuru. Achụaga eliagaba. Kalos tinye mma n'ọbọ. Asị gị tinye mma n'ọbọ. Inano. Queen